ọkwa gị nyere ezigbo ọlele ọ dị mma anyị afụgo ka ịgwazi anyị ihe gbasara ya bụ ndị bekee na-akpọ ya pet project ya bụ ihe ị na-ezubegasị ime ka obodo wee wulite obodo ka inye anyị dị background kọwala anyị ọfụma ka anyị mara ihe gbasara ya bụ ya bụ afọ ya bụ pet project bụ Asompi asụsụ Igbo na egwu ọdịnala. Ekpughebu m ya bụ pet project na 7th February 2023 na Lorito Special Science School. Egwu na Lorito? Mba. I just choose this school. So mgbe ekpesi ya bụ pet project ịma na ọ bụ onye mmemme n'ike onwe m agara ebe m chọba nkwado pụrụ iche gakwụsịa ndị mmadụ ha nye m nkwado pụrụ iche. So na ihe gbasara the pet project bụ iji wee kwalite asụsụ Igbo na egwu ọdịnala ọkachasị n'ebe ụmụazị ndị na-eto eto nọ. O so n'ihe eji wee butukarịa ya n'ebe ụmụ akwụkwọ nọ. Maka ndị Igbo sị na they are the leaders of tomorrow. N'obodo ya dị mmechi bụ na ebido n'oge hazibe ha ịmagotụgasịa ha ka ife ha kwesịrị ime. O so n'ihe nji wee butu onye bụ pet project n'ebe ha nọ ka e nwee ike iji ohere a na-akụziri ife niile gbasara asụsụ Igbo na-akụzikwa ha omenala Igbo na ife ndị ọzọ. Maka na omenala anyị amaka. Omenala Igbo amaka. Ịma na ọtụtụ oge ọ dịka a ga-asị na ngwara dị amachazi nke bụ mana ama m na Igbo nwere nsọpụrụ n'ebe ndị okenye nọ mara mma ọ dịzị ka otu anwa taa ka o so n'ihe na-akụziri ụmụaka. Ofu ya bụ onye nke abụọ kpụrụkpụ nnukwute ihe a na-akụziri ụmụaka na-akpụdobe fa nso n'ebe ife gbasara asụsụ Igbo maka na ndị kịta atọzụ n'ebe ha na-asụ sụpịrị onye sụrụ Igbo ọsụbarụ gị oyibo anya ọ so n'ihe eji wee butukarịa pet project a n'ebe ha nọ ka enwee ike na-akụziri ife ihe gbasara asụsụ Igbo na omenala Igbo. Ọ dị mma ịma na a na-ekwu ọnwa na-ekwu ibe enwerela ya ofu ọkpụrụkpụ ihe ịchọrọ ịlụpụta site na ya bụ nhazi pet project gị ka imekere ka anyị mata kedu ihe anwa ị na-enejele anya ịlụpụta na site na that your pet project ka ịkọwala ife na-enejere anya ịrụpụta bụ na ana m atụ anya na ọ bụ na emesịa ya bụ pet project na ọ ga-enyere aka ịkwalite ọnụọgụgụ ụmụazị mara agụ ma na-ede asụsụ Igbo dịka mbọsị a ya eme ya bụ asọmpi enwere m ole n'ọtụtụ ụlọ akwụkwọ akwadobego ife gbasara ya bụ asọmpi ejikwu n'ohere a na-akụzi ha na-enwekwunu mmasị ife gbasara asụsụ Igbo na-akpụdobe nso. Ofu ihe mma na emesịa ya bụ pet project na ụmụ akwụkwọ onye ọnụọgụgụ ndị mara agụ ma na-ede asụsụ Igbo ya agbagote. Ọ bụ sọsọ ụmụ akwụkwọ ka ị na-abụ maka ha enwekwuru ndị ọzọ ka ọsọsọ ụmụ akwụkwọ enwelu agbata arọ idebeli ya ka anyị malụ? Onweghị agbata arọ ụmụ akwụkwọ kama na onwezikwa ebe njere ya praịmarị sekọndịrị ma nọzri ha ncha ma yunivesiti odo onwebugo mgbe njere Nnamdi Azikiwe yunivesiti so ihe ndị a niile mana onwekwa ebe njere ịmago ihe dịka ife obodo na-eme ana m ejikwa ohere a na-agwakwu ma ndị nne na nna onye ọbụla kụzibere nwa gị Igbo ịmago ma ndị nne na nna gbakwa mbọ na-asụrụ nwa gị Igbo ịhapụnụ ndị nne na nna ọkwanụ ụfọdụ nwatakịrị anaghị anọkọta mụta asụsụ ihe asụrụ ndị nne na nna ya akụziri ya so na-abụ nje ihe dịka awam ji maọbụ na o nwere ife a na-eme n'obodo m bịarụ ana m eji ohere a na-ayọkwu ha ịmago na-agwa ndị nne na nna ha kụziberu ụmụ ha Igbo maka na ọnụ ha ka ụmụ ha esi wee mụrụ wee sụrụ ya bụ Igbo pụta iro. Ọ dị mma ngwa ka ịgwazie anyị ya bụ asọmpi ị na-akwadobe kedu ka ọ ga-esi wee gbatakwuru? Ya bụ asọmpi m na-akwadobe ga-abụ nnukwute mmemme. Ọ ga-abụ nnukwute mmemme pụrụ iche. Ụlọ akwụkwọ niile dị n'okpuru Anaocha ga-ebu ngwa egwu ha wee bịa. A ga-eme ya n'ụdị na a na-azọ asọmpi ya ma egwu ọdịnala a ga-agba egwu ọdịnala dị iche iche ya nke ndị oyibo kpọ cultural dance. Ụlọ akwụkwọ niile dị n'Anaocha ya eburu ngwa egwu ha bịa agbasie egwu ajụgasịkwa ha ụfọdụ ajụjụ gbasara ife gbasara ọdịnala Igbo na ndị ọzọ. Ọ bụzi na ndị nke meriri a ga-enyefe nnukwute ọkpụkpụ ihe pụrụ iche na ihe ndị ọzọ.
ya bụ a ga-enwe ndị nke mbụ, a ga-enwe ndị nke abụọ na ndị nke atọ. Ọ bụ sọ ihe gbasara egwu ọdịnala ka a ga-eme ka onwe ihe ndị ọzọ. A ga-ajụgasịkwa ha ajụjụ gbasara ya omenala. A ga-agụ ma dee Igbo. Enwere ike o dipende ka ndị skuulu si kwadobe nke ha. Ya bụ inyere ohere ka ụlọ akwụkwọ ọbụla jiri aka ha kwado ihe ha ga-eme. Ha nwaanyị eji aka ha kwado ndị nkụzi ya, mana mma agwafa n'ife gbasara egwu na ajụjụ gbasara omenala Igbo. Ha nwarụzie ha kwado n'ụdị nke ha bụrụ ya bụ ihe pụta mbọsị ya. Ọ dị mma. Kịta dịka isi wee kwuo ya, ị na-ekwu n'ụlọ akwụkwọ dị na Anaocha. Ọ bụ sọ na Anaocha niile ka ị na-enejela anya ka onwe mgbe ị ga-anọkọta isi ka o zuo Anambra niile ma na Igbo niile gbaa gburugburu. Maka anyị ma na ada Anaocha mana ịbụkwa ada Igbo. So onwe mgbe ị na-enejela anya na ị ga-ebupụta ka o zuo Anambra niile ọnụ ma ọ bụ ka o zuo Igbo niile. Anyị ma na Anambra, Enugu, Ebonyi, Abia, Imo so n'Igbo. Ị nwere ụdị ebumnobi ya? N'otu ọ dị kịta, ọ ka bụgodo so na Anaocha anọ. Mana enwe m ule na a na-agbagote, ikekwa m ya bụ na mụ ya emezinya bụ ihe, ọ bụrụ the 7th ada Anaocha. Mana enwe m ule na a na-agbagote na ya na-agbasa. Ya bụ awụ ịtọwanye ụtọ abanyewanye ji awe. Ọ dị mma. Ọ bụrụ na kịta ka ịmalite isonyela anyị na ada Anaocha nọ na ihe onyonyo Anambra Broadcasting Service ABS Ọka wee na-atụnye ọnụ na mmemme ha na-akwadobe bụ asọmpi asụsụ Igbo na egwu ọdịnala nke na-abịa na mgbe na-eteghị anya. Ngwa ka anyị malụ kedu mgbe a na-akwadobe ya bụ ihe, kedu ka ọ ga-esi wee dị na ebe a ga-anọ wee mee ya bụ mmemme. Gwakwuzie anyị ndị na-adọnyere gị okwu ka a wee fụ na ọ gara ọfụma. Ya bụ asọmpi a ga-emepụta ya n'ụbọchị nke 17, ya bụ 17th of November n'ọnwa anyị nọ n'ime ya. Olugokwele ọkwa izuụka. Izuụka. A ga-eme ya na Community High School Akweze. Community High School Akweze bụ ofu ụlọ akwụkwọ dị n'ime Anaocha. Ya bụ ụbọchị ahụ ụlọ akwụkwọ niile dị iche dị na Anaocha. A ga-ebido ya n'elekere 10 nke ụtụtụ wee ruo mgbe ụmụ akwụkwọ ji mesịa ife ha kwesịrị ime. Kedu ihe eji wee chuzuzie ji rapụcha ụlọ akwụkwọ niile dị na Anaocha ọbụla Akweze? Kedu ihe o ji wee bụla ebe a ka ijele akwụkwọ? Ọ bụ ebe a ka ijele. Community High School bụ ya nnekwute skuul, ọ skuul ya ịbago na the school efosi aka ha si ahazi ụmụ akwụkwọ. Ụlọ akwụkwọ ebe a na-agụ akwụkwọ ọfụma. Ha nwekwaziri obosara ana. Ife ọzọ nji wee weta ya bụ skuul bụ na nnekwute mmadụ nyere m nnekwute nkwado pụrụ iche. Ọ nọ ka gasị na ya bụ ụlọ akwụkwọ bụ ụlọ akwụkwọ ya. Ije ebe ahụ ị afụgasị ọtụtụ ihe dị iche iche ọ lụrụ ebe a. Anya akpacha m anya họpụta ya bụ ụlọ akwụkwọ ka m wee were ịmago tokwuo ya ma kenekwuo ya na nkwado ọ kwadoro m. Nwee ike ịgwa anyị onye na-akwado gị maka ajụrụ masị m onye na-adọnyelu gị ukwu ka a wee ịma ikwubu na ịma mmenwu ya sọsọ gị. Kedu onye bụ ma ọ bụ ndị anwa na-adọnyelu gị ukwu ka a wee fụ na emume asọmpi a gara ọfụma dịka esi kwado ya? Ofu nnukwu mmadụ kwadoro ya bụ asọmpi asụsụ Igbo na egwu ọdịnala bụ Chief Sir Ikenna Okafọ Ide Akweze. Ide Akweze bụ mmadụ ife gbasara omenala Igbo na asụsụ Igbo na-amasị ya. Ọ mmadụ nwere ọfụghara ezigbo ihe a na-eme n'obodo. Ọ na-agba mbọ nye nkwado pụrụ iche. Mgbe m tụrụ dịka ada Anaocha nke isii, ekwuwe m okwu ihe gbasara pet project maka mmesi wee mepụta ma nke eziokwu bụ na ya ego a eji wee menya bụ ihe adịbeghị. Wee gbarịba chọba ndị enyemaka ndị ya akwado ya bụ pet project. Agwara m onye isi ya ndị na-achịkọba ada Anaocha organization mesị ha biko na m chọrọ ijekwa Ide Akweze ka mma kene ma onye enye m nkwado gbasara pet project a. Anyị ncha niile yekọrọ ọnụ jee bịa. Ụbọchị izi nje bịa ya ọ nabata m onye m ya ọ nabata m ọfụma. Mesịa nye m nnukwu ntekwa nkwado pụrụ iche. Bisi m ma kpara isi m ife nne si oruo mbọsị a si were ya siere ụmụazị nri. Gbaa mbọ fụ na ụmụazị niile bịara ebe a rijuru afọ ọfụma.
emesịa anyị jekwa nke bọsị ka anyị je ka anyị kọwara ya ka esi ahazi ya bie ka esi eje na ka esi ana o nyere m nkwado karịrị nke izizi onye bụ gwakwuo m okwu mgbamume na ya bụ nwoke bụ mmadụ ife gbasara omenala na-amasị ọfụma. Onye ọzọ bụkwa Igwe Charles Ezudogụ, Igwe Ichida nyere m nnukwute nkwado pụrụ iche. Onye ọzọ bụ Prọfesọ Charles Esimone, the Vice Chancellor of Nnamdi Azikiwe University, Ọka. Enwekwara obodo dị n'ime Anaocha ndị ngakwụsịkwa ha nyekwa m nkwado pụrụ iche. Obodo dịka Adaziani Town Union, Afọeze Town Union, Obe Village Union. Obe Village bụ obodo dị n'ime Adaziani ebe mmụọ Ada Anaocha si. Ha nyekwa m nnukwute nkwado pụrụ iche. Ọtụtụ mmadụ ndị ọzọ nyekwa m nkwado. Kedu ihe ị na-agwa ha? Daarụ nne. Enwe m ule na emesịa anya bụ pet project ha ya afụ na ego ha tere na ya na ha n'iyi. Na ife m gwara fa na mma eji ego ame na mmeri ya mezuo ya ọfụma. Ọ dị mma ngwa ka ọ ga-amasịkwa anyị ka ndị mmadụ ghọta ndị ga-abịa asọmpi a dịka ekwu na a ga-enwe ndị nke mbụ, ndị nke abụọ na ndị nke atọ. Kedu ihe ha ga-elite n'ụlọ? Kedu ihe ha ga-eji wee na dịka a ga-asị na mmadụ melili emeli? Kedu ihe ha na-atụ anya n'aka Ada Igbo? Ọ bụ na ụbọchị ha ya emenya bụ pet project dịka nsi gwa gị na ụmụ akwụkwọ niile nọ na ụlọ akwụkwọ n'okpuru Anaocha ga-ebu ngwa egwu ha wee bịa. Ọ bụ na ha gbasie egwu enwe ndị ọkaikpe si ebe tere aka wee bịa, ya bụ ndị judges, ndị maara nke ekwe na akụ gbasara asụsụ Igbo. Ha ya nọ nene na-efu ka ụmụazị si agbanya bụ egwu na ajụjụ anyị ajụkazi ha na ife ndị ọzọ fa ya eme. Emesị anya bụ ihe atụkọ isi ọnụ mmarụ ndị nke ya ife ha mee kacha acha na ihe ndị ọzọ. Ọ bụ na ha kpọsịa skuulu gbarụ ndị nke mbụ, a ga-enye ha iko mmiri. Ọ bụrụ na mụnwa bụ Ada Anaocha nke isi ga-enye ha iko mmiri, kụnyekwa ha medal, na-enye ha 150,000. Ndị nke abụọ a ga-enye ha 100,000. Ndị nke atọ a ga-enye ha 50,000. Na a ga-enwekwa ego iti aka n'obi a ga-enyekwa ụlọ akwụkwọ ndị ọzọ so wee ọ dị mma. Dịka a na-eme nke a, kedu ndị a na-atụgasị anya ịbịa ya bụ mmemme? Maka ama m na eziokwu na a na-emeli ụmụ akwụkwọ. Kedu ndị a na-atụnya, ndị emechala ịkpọrọ oku ka ha bịa nọdụ wee na ya, ndị ga-abịacha ya bụ mmemme? Ọ bụ onye ọbụla na-aga ezifu ihe a na-eme ya bata, ka o nwere ndị akpọrọ n'ụzọ pụrụ iche ka ha bịa nọnyere ụnụ ụbọchị ahụ a na-eme ya bụ mmemme? Ụbọchị anyị eme ịma na ndị akwadobekere ya bụ mmemme bụ ụmụ akwụkwọ. Mana ọ bụ na agụsịa ụmụ akwụkwọ ma ndị nkụzi ma ndị isi ụlọ akwụkwọ ha, anyị enwekwa nnukwute ndị ịmago ọ bụ ndị Igbo signal dignitaries ya na ebe ahụ mbọsị ya. Dịka mbọsị mkpụrụ ya bụ pet project, Sinetọ Uche Ekwunife bịara, mago ọtụtụ ndị nnukwu mmadụ ndị ọzọ bịakwara ebe a. Ana m atụ anya na ha ya anọkwa ebe a mbọsị a ya eme ya bụ pet project. Ọ dị mma. Ọ bụ kịta ka ịmalite sonyebela anyị na n'ihe mmemme Good Morning Anambra, ebe anyị na-atụnye ọnụ n'ihe gbasara Echichi na Agọzi m na-agwa anyị gbasara asọmpi asụsụ Igbo na egwu ọdịnala nke ọ na-achịkọba n'oge na-etere anya. Anyị ga-afụ gị na ihe eserese a. Enweghị ịgwa anyị ihe na-eme ebe a nwa tutu anyị achịkọtaba? Onye a bụ PG Afọeze. Ọ mbọsị njeru ha fie town hall meeting ha, njere ịyọ ha maka nkwado pet project a. N'ụbọchị ahụ enyekwara m ya, akwara m ya nnukwute ugwu pụrụ iche, kenekwuo ya n'ọrụ ọma ọ na-arụ n'ebe ndị ntorobịa nọ. Ha nyekwa m nkwado pụrụ iche, ya nkwado m atụba ha anya, ha gbaniri nne. Ọ dị mma. Na nchịkọta, ngwa ka ịgwazie anyị, gwa anyị ebe a na-eme ya bụ mmemme, ụbọchị ọ ga-adị wee mee, oge a ga-eji wee malite na oge a ga-eji mechaa, na ndị a na-atụ anya ịbịa ya bụ mmemme. Mbọsị anyị eme ya bụ mmemme bụ na 17th November 2023, ya na 17th of ọnwa anyị nọ n'ime ya. A ga-eme ya na Community High School
akwa eze ma ọ kụọ elekere 10 nke ụtụtụ ka ya bụ mmemme ya amalite. Ndị a na-atụ anya ga-abịa ya bụ mmemme bụ ụmụ akwụkwọ, ndị isi ụlọ akwụkwọ na ọtụtụ ndị nnukwu mmadụ obodo ji eme ọnụ ọha ya n'ebe a n'ụbọchị ya. Ọ dị mụ na-anụghị ya site n'ọnụ Ada Anaocha bụ Queen Chinagozim Eziụzọ bụ the 6th Ada Anaocha 2023. Ya bụ ihe gbasara asọmpi asụsụ Igbo na egwu ọdịnala nke bụ emume ha na-akwadebe ime n'izu ụka. Anyị na-ekene gị rinne maka ịbịa nọnyere anyị ọmalịcha ada Igbo. Ọ dị mma n'ebe a ka anyị na-adọbili ya maka na anyị nwere ihe ọzọ anyị nụrụ ga-eji nọkọ na Good Morning Anambra. Biko apụkwana. Yes, the Secretary General of the staff. Yes. You can see a big up. Ada Anaocha 2023. Wonderful. If I have a new age charger, yes, when I charge phone. If I have a original charger, I'm also. If you want to charge phone, I hate you no coach. If I have a new age yes, when I na Egwu Odinala. Ime ọha arụ m okwu a na-ego obi aṅụrị ya wee na-abịa wee na-enwere ya aṅụrị mgbede. Ihe tinye pizza wee na-akpọ ya bụ Ada Anaocha ọkara n'etiti ya ihe.
This is ABS, Heartbeat of the East.